ụmụnne m ndị ụmụ Igbo mụrụ m, o nwere obere nkụzi nji wee bịa tata bụ ọya nsị ka nkụziele ụmụnne anyị, maka na unu n'anya na ụfọdụ na-akpọdozi omenala anyị enwe isi. Ụfọdụ na-akpọdozi omenala isi. Ana m akọwa ọbụna gị bụ nwaanyị na-eme dibịa, ma ị na-eme eze nwaanyị, ma ị na-alụ ọrụ ọdịnala. O nwere owu ihe ụfọdụ na-eme, ụfọdụ ụmụ nwaanyị anyị na-eme eze nwaanyị. O nwere onye mbatara ibi ya bụ nwata nwaanyị na-enye chi ya nri, wee buru chi ya dọba, wadosie wee ji wee nye chi ya nri, wee gbaa ngada otu a nsi wee gbaa ngada, wee na-akụ mgbịrịgba wee na-enye chi ya nri. Nwa sị ka m gwa unu bụ ụmụnne m ụmụ nwaanyị na nwaanyị a na-agbara ngada enye chi ya nri maka na oso ogbi nwaanyị bụ ya abụọ isi ọrụ akwụ. Ndị nna anyị bụ ndị mere ya bụ omenala, ndị mere dibịa, site duo ndị sụrụ diva nni na ba na-agbara ngada asụrụ diva nni na onye abịa ọchịpụ ụkwụ ya n'akụkụ, onye enye ya eshie nni ọchịpụ ụkwụ ya n'akụkụ. Biko na ụmụnne m, ọ bụrụ na ị na-eme ihe dị otu a, kwụsị ya na ọ dịrọ mma. I nwere ike na-asị kedu ihe bụ na ebe ị na-eme a na-agarụrụ gị n'iru, ihe amarụ na ihe dị otu a bụ ya bụ ihe butere ya. Si na onye ka m bịa ka m kụzielu unu, ị bụrụ nwaanyị ịchọ inye chi gị nne, chepụ n'akụkụ. Ọsị ya bụ na o nwere mmụọ enwe na be gị iji alụ ọrụ, agbazi na ngada na eburu ibia je aba alụ, maka na iwere ubi buru ibi jebe abịa alụ na-adasa alụ alụ. Wasị m bikoni ụmụnne m, wee na ọ adịla unu mma na mụ bụ Odenjinji Igbo bụ ozi ọma ka o yesi dị mma ka m ji wee na-abịakwute unu bụ ụmụnne m. Wasị na ọ dịola na anyị mma. O nwekwa nke ị na-awọtara inwe ajụjụ nke jụkwa, anyị akọwalụ gị ya. Anyị na-amasịrịkwa amasị na nke anyị maara ka anyị akọwa, nke anyị na-amara anyị rapụ, wee kwuo na onye taa anyị nwe ya etela anyị ibe ọma n'aba Chukwu na ndị ana na ndị mmiri. Anyị ya adị ibe ọma ma ele na anyị.